you called me, ị kpọrọ m na phone, sị m that I should, ị nyere m, ama m, ị sendịrị m foto onye ahụ na-adị, nye m account number, account number nke gị, account number, your own account number, sị m that I should post it. M asị gị, I don't do this thing. E nwere ndị na-eme fundraising. I can't do it. Go and meet them like other people that do come to me, post their sick brother, post m. Say I don't do it. Even I refer them to Okwuluora because Okwuluora is the only person na-eme fundraising that I trust in this blue app. I told you, sị gị, I don't do this. Gị sị m, okay, nwanne m, that na ị mere understand na ị ga-akpọ, ị gwakwara m na ị ga-akpọ Ijele. M sị gị, no problem. Mgbe ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị burukwa nabatakwa ahụ, anyị sịkwa ka anyị wetara unu ozi a na Skibo asa na Mathias okwu nke ọ sị ka ọ gọrọ isi onwe a na Mathias boro ya ebubo si ya na kwucha ihe o kwucha na video nke izizi. Mathias kwuru si na ọ kpọrọ Skibo ka Skibo nye ka Skibo wee jee, mana nke a Skibo sịkwa ka ọ gbara isi onwe ya maka na Mathias na bụ onye asị. Mathias sị ya nye support ya, post video video. Skibo sị na ya nwa anaghị epost video charity organization. Meanwhile, Mathias sendịrị ya picture were account number nyanwụ. Mathias wee sendịara Skibo. Skibo wee sị ya na ndị na-epost uri ha jeje eme ya nwa abụghị onye na-eme charity organization. Biko, nenenụ ka Skibo si wee saa Mathias okwu, gbara isi ya nwe na allegation Mathias boro ya n'etiti ya ife ọbụla n'ihu Chukwu ma n'ihu mmadụ. Na-ekene video ka unu fụ. Be against me for no reason, just because I want them to leave, just because I'm telling them the secret I saw under my NGO. Mana Skibo, gị nwa nwere obi alụrụ ana na obi nkịta na-ewetelu m ọnụ. Skibo, ọdịnaka nwa eke, mgbe m kpọrọ eji ndị a for medical treatment, Skibo, akpọrọ gị na phone, si gị, biko nụ, post n'ihe gbasara ọdịnaka ka ndị be anyị na-efollowkwa gị fụ the video. Skibo, jụrụ ajụ. Akpọrọ gị na phone complete four times. The last mkpọ, the last one m kpọrọ gị, bawala m mba, si m na ide eme charity. Mmadụ stops na gị na ide eme charity, ide eme charity, that you can't do it. Skibo, you block me immediately. Skibo ga-akpọnwụ na WhatsApp call now with number ma akwụsị na 16. Ị ga-akpọnwụ na WhatsApp call number m ji akpọ gị then, either number ma akwụsị na 16 or India number, because I was in India calling you. Just gị post ya ka ndị be anyị mara venue a na-abịa support ọdịnaka. Ụmụ Igbo, good evening, good afternoon, salam alaikum from wherever you are watching me from. There is this video my admin just called to my attention that Matthias made about me. And ever since I've been doing video about Matthias concerning ihe ọ dị against Christianity, na-ekwu ndị pastor, na-ekwu ndị reverend, I don't think I've ever insulted that man. But today, iji aka gị too onwe gị akpala ọkụkọ n'ihu. Matthias, let me tell you, you are too dirty. When I mean dirty, you are too dirty as a man for me to be replying you. You are too dirty. Some years ago, you called me. Ị kpọrọ m na phone, sị m that I should, ị nyere m, ama m, ị sendịrị m foto onye ahụ na-adị, nye m account number, account number nke gị, account number, your own account number, sị m that I should post it. M asị gị, I don't do this thing. E nwere ndị na-eme fundraising. I can't do it. Go and meet them like other people that do come to me, post their sick brother, post m. Say I don't do it. Even I refer them to Okwuluora because Okwuluora is the only person na-eme fundraising that I trust in this blue app. I told you, sị gị, I don't do this. Gị sị m, okay, nwanne m, that na ị mere understand na ị ga-akpọ, ị gwakwara m na ị ga-akpọ Ijele. M sị gị, no problem. You, after some days, you called me back again, sị m na m post onye a na na m dị aka. M sị gị, nwanne m, I don't do this. Emetụbeghị m ya before esi tọrọ na onye ego, tọrọ na onye ego, maka ụmụ ihe ndị unu na-ezuzu na akwa all this thing, ihe izuzu gị na ịhụ a fundraiser ibe gị, gị kpọọ ya scam. You want only you to stand. Ịhụ a pastor, gị kpọọ pastor ka fake. Gị hụ reverend father ka you call this reverend father is a fake. M sị gị, I don't do this. Gị kwe m. Ọ ya ka m nụga na video na-ese na ị kpọrọ m nwa ajọ obi m block. Why will I block you? Do I have any business with you? Even when this our colleague was sick, what's her name, may her soul rest in peace, Ada Jesus, you even called me na maybe hospital ebugara ya. Masị gị, I don't know. So why are you trying to, you want to use my name to grow your page? Why, Matthias? Why will I even block you? Why will I block you? Do I have any business? I'm not na phone, not one day kpọọ gị na phone or chat ya gị. Do I have any business with you? See, I'm not into all this nonsense you are doing in this Facebook. Mana ga na-eme ofu ihe. One and one, if they should leave me and you, Matthias, m jụrụ ọkpọ kụwa gị ọnụ, kụja even eze m ga-aka ke gị mma, m kụjacha gị ọnụ. One and one, ana m eme ihe police ma eme ihe lawyer. One and one, Matthias, m ga-eji ọkpọ kụwa gị ọnụ. Don't involve me in this nonsense ị na-eme and your useless followers. Do not involve me, please. Mụ na gị a na-eme ofu ihe. Isi na omenala ka ị chọrọ eme omenala gị, hapụ ndị Christian aka. Mụ na gị a na-eme ofu ihe na a ga-agbara gị ọsọ na Facebook. Who are you, Matthias? I'm asking you, who are you? Who are you? Because I didn't post a sick person ị nyere m with your own account number. Is that how you people do? See gị na I don't do this. If you want to raise money for somebody, raise it in your own platform. Don't come and use my own platform. Gị gị chọọ ndị ile egwuregwu. I cannot allow that to happen in my platform. This will be the last warning and the last video I will do concerning you. Mụ na gị a na-eme ofu ihe, and don't try to use me and promote your page. Look at this dirty, dirty man. If you mụ na m si gị hapụ ihe lawyer, police, one on one, Matthias, m ga-eji ọkpọ kụwa gị ọnụ. I go use blow scatter your teeth. Na me tell you. Nne gị, fans gị, ha say deport m, deport. If you ask Mazi Michael, ask Ijele, ask Ide na Aguleri, I booked my own ticket n'aka m, jiri aka m gaa Deira zụọ things m neediri when anọ m na Dubai, nọgide na Dubai. I said no, I need to change, I need to change environment, I need to change country. Because Dubai, even ask people who is in Dubai, it's not really easy for them. Even some people know that if they see a way to come back, they will come back. I booked my own ticket. Ask Iden Aguleri or Maxi Michael or Ijele or Global Light TV. Oh, na akarịgono m, why will you deport me? Akarịgono m, like, man, I'm a public figure. Why will Dubai police deport me, guy? M na-ahụ one useless guy. I swear to God Almighty, if I should post up here, ha tụtere m gị na Dubai, m kpọlata gị, m ga-anọ ya akpọlata gị. Look at rubbish this guy commented. Oh. Matthias, this is the last one m na-enye gị. Mụ na gị a na-eme ofu ihe. Use your head for the last time. Ejikwara m n'aka wụ na afụcha anya video. Biko nụ, nyere na anyị aka gbasaa video a, nyere na anyị aka ka eziokwu anụnwa ruo ọha ọnụ, maka na anyị ji na sị ile ọma ka o ji aga n'ogwu. Na nke ikpeazụ a, anyị welu gị eziokwu wee na-achị unu n'efere mba ụwa bụ ndị ọma njem ọnụ. Ka enwenụ mgbe ọzọ.